Greetings, my lovely people. Common Sense chapter 1 verse 13 says, no one understands your tears. No one understands your sadness. No one understands your pain. But they all understand your mistakes. They all understand your mistakes. No one wants to know the reason why you make that mistake. Nobody wants to understand the reason why you make that mistake. Nobody wants to understand that you are not like this, that you are not doing this thing like this, but something caused it. All they understand that you did this, you did that. That is all they know. Enwere onye chọpụtara ihe mere iji mee that thing. Onwere onye chọpụtara ihe the reason mere iji mee that thing. Onwere onye chọpụtara na ihe a abụrụ ndụ ị na-ebi, na ihe a abụrụ ka isi eme ife. But ihe niile ha chọpụtara bụ na imere that thing. And ọ gwụchana. Before you pass judgment on someone, before you accuse someone, before you carry rumor about someone going around, try to find out the reason why that person did that thing. Try to find out the reason behind that mistake that person make. Try to find out if that person is actually doing like this before. Trying to find out the reason why this person is like this today. A lot of people don't ask questions before carrying rumor about someone. A lot of people don't ask questions to find out why this person make this mistake. All they notice is that mistake. All they notice is that very mistake. They don't know your pains. They don't know your tears. They don't know your sadness. They don't know the reason why you did that thing. All they notice is your mistake. In these days, gị nwa bụ onye a na-akụ ire asịrị. Gị nwa bụ onye mmadụ bịa gwa gị about somebody. Gị nwa bụ onye mmadụ bịa sị gị na mmadụ mere nke a ma ọ bụ mee nke ọzọ. Tupu i buru onye ahụ kpagharịba, chọpụtagodu mee nyocha chọpụta ihe mere onye a ji mee ntu a. Na onye ọ na-emebu that kind of thing. Mara the reason why mere onye a ji mee ntu a. Then iwe bịa tinye onwe gị na shoe onye ahụ, tinye onwe gị na akpụ ụkwụ onye ahụ. Ọ bụrụ nke nwa, you ga-eme that same mistake. Before you condemn someone, before it's na mmadụ mere nke a ma ọ bụ mee nke ọzọ, before you buru mmadụ kpagharịba, try to find out the reason why mere onye a ji mee that thing. Try to find out if this person is like this before. A man nwere ike ịnọ n'ọfịs na-arụ ọrụ, pụta one day ọ na-eme onye ọfụrụ ọbara mba, onye ọfụrụ ọbakasị arụ. Ọrụ gị wee chọpụta the reason mere onye a ji eme ntu a. Because ọ bụrụ na ọ na-eme like that na ama nwe na that ọrụ ahụ, ọ bụrụ na osotu abakasịrị onye ọbụla kemgbe, ọ karị nọrọ n'anya bụ ọrụ ahụ jee ruo tata. But o nwere ihe kpatara ya. Ikekwe o nwere one or two issue na family ya. Ikekwe o nwere one or two things na body ya. Mmerụ mood ya o change ya, o na act that very way. Ọlụ gị ka ọ bụ mgbe efuru na o mee that mistake, mgbe efuru na o nwere agwa ọkpara adụghọ mma, agwa ọkpara abụọ ka o si emebu mbụ. Ọlụ gị ka ọ bụ ịchọpụta the reason mere onye a ji mee that thing. Ikekwe mmadụ abịa gwa gị about a lady. Ikekwe mmadụ abịa gwa gị about a woman. O jikwa ofu ya na hotel dị otu a, o jikwa ofu ya ebe dị otu a. Before you pass by judgment, before you condemn ụba, before you sọba anya bụ onye asọba, try ya find out ihe mere onye a ji mee ntu ahụ. Ọtụtụ condition na-eme somebody o mee ihe onye ndị emebi mbụ. Ọtụtụ condition na-eme somebody o mee ihe o dịbụhe mbụ eme, ihe ọmabụghị ka esi eme, ihe ọmabụghị ka esi eje na ka esi ana dị na ya. Mana due to condition, due to otu situation si wee dị, onye ahụ eme that thing. Mgbe ị nụziri na onye a mee that thing, mgbe ị nụ na ome this mistake, mgbe ị nụ na ome one or two things, try ya ka ị find out the reason mere onye a ji mee that very mistake. Ọ bụrụ ibugharịba anya bụ nke nwaanyị, o jikwa agba akwụna, o jikwa bụrụ akwụna, o jikwa eme nke a mee nke ọzọ, o jikwa owu nwoke ọwụna ọfụna nya na ya na-awa edine, o jikwa bụrụ na o nwere control. Try to find out the reason why that person make that mistake before carrying rumor about that person, before condemning that person, before you na-akpọdo onye ahụ n'obe, before you will contractor na supply into, before you will contractor, before you will engineer, before you will a marketer na-ele ntu a ga-eji kpọdo mmadụ n'obe. Try ya ka find out the reason melu onye a ji mee that thing. Itinye onwe gị na shoe onye ahụ, tinye onwe gị na akpụkpọ onye ahụ. Ọ bụrụ nke nwa ị ga-eme such thing. Ọ bụrụ nke nwa kedu ife ị ga-eme n'ọnọdụ afọ at that very particular time.
before condemning anyone, trying to find out the reason why Melonia ji made that thing. No problem, you get such thing. Open na madu. I condemn go due to one of your mistake or one of your mistake that you make in the past. Or na madu I condemn go one day. There is still God who can still remember you. There is still God who can still reward you. There is still God who can understand you. Share this message and be a blessing to someone. I greet you all. Please subscribe to my YouTube channel. Thanks.